Hey, ọkwọnụ chibe anụ ọzọ ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife na-eme ebe a. O wee bụrụ na nwoke unu na-afụ kịta yi uwe mwụda akwa ọcha bụ n'ụlọ ọgwụ ka nwoke anụnwa nọ wee yiri akwa anụnwa wee banye ebe edebere nwatakịrị ahụ adịghị enyere ya bedi nọ n'ụlọ ọgwụ wee were ọgwụ ka o jee gbaa anya bụ nwatakịrị amakwọnụ ka o jee gbagbuo ya ka ọ gịnị wee debe ahụ na ọ bụ dọkịta n'ọkwa ebe ọ nọzi ka ọ gbaa nwatakịrị ọgwụ ka ndị nọọsụ na-arụ n'ụlọ ọgwụ ma dọkịta ka fa bataziri ebe ahụ wee na-ajụ ya onye ka ị bụ, onye zitere kedu ife ịbata n'ụlọ ọgwụ anyị ime, ị na-arụ ebe anụnwa, kedu gurovu ife ịgba n'aka, kedu injekshọn ife iji n'aka, kedu ife iji wee chọ ịgbanya bụ nwatakịrị ọgwụ anụnwa. Unu ya ege ntị ka unu ajụrụ ya ebe anụnwa maka na akụkọ anụnwa ya ọgbokwa obere ife na ụfọdụ ndị mmadụ dozi na kọmentị wee na-asị na-enwere onye na-asụ spikin in tongue n'ime ebe anụnwa a na-ajụ ya ajụjụ na ife niile n'Afrịka na osoboroboro balalalala na si jide nwoke a ka akụpịa ife na-ekweri ya egwu were ntụtụ ahụ o ji wee bịa ka a gbaa ya anya ka a mara ọgwụ ife ọ bụrụ na ọbịa ka ọ zọọ nwatakịrị ndụ ka a zọkwanya nwa ndụ, ọ bụrụ na ọbịa ka o gbuo nwatakịrị egbuo ka esokwanụ gbuo onye nwa egbuo. Ebe ụfọdụ nọ wee na-asị na ya bụ nwatakịrị ahụ adịghọ na-enidikwa n'ime nne na a na-akpọ DNA ka a mara onye mụrụ ya bụ nwa na ike ọ bụrụ na onye mụrụ nwa na ike na-anagide gị ego maọbụ na-akpọrọ ya bụ ya na nwa ọ mụrụ n'ọnọ n'ụlọ ọgwụ na ife utu ya kotara ya na anasịzikwana ya ego dị ya n'akpa, ike nwoke wee kpọọ onye ọnụ fụrụ kịta wee zinye ya na ya bụ nwa nọ n'ụlọ ọgwụ ya were ntụtụ ka ọ jee gbawuo ya ka o zuo ike ka ọ kwudebezie ụgwọ nwa na ohe oge ọbụla nwa nyụọ ntị atịa weta ego, anya ọma mere atịa weta ego, aba skuul atịa weta ego. Ike ọ bụrụ na onye tụbara nwaanyị a ime, ike ọ bụrụ onye na-anụ nwaanyị maọbụ ike na ọha anụ nwaanyị, ike na mgbe nke nwaanyị dị ime na ọ gwara ya nye ebu n'afọ ime nya amụnarịa nwa nke nwaanyị kwechiri mụọrị ya nwa oge ọbụla a na-akpọzi ya na foonu weta ego ọtọ ịlara wee mụọ nwa. Ike nke nwoke ahụ afụbagwa ya ụfụ o wee tinye ọnya ka eje gbagbuo nwatakịrị mmadụ n'ụlọ ọgwụ nwekwa na ife mmadụ ahịa afụ na ọgwụ nwa na ọ bịara ịgba ya o vitamin A ka vitamin C ebe ụfọdụ nọ wee na-asị na ndị a na-ajụ nke nwoke ajụjụ onye ka ịbụ onye ka ịbụ na fa ka a narị ya anya bụ ọgwụ gbaa nwoke anụnwa. Ụfọdụ nọkwa na kọmentị na-asị onye ma na ọgwụ bụ ọya obiri n'aja ọcha ka nwoke abịa ịgbanye nwatakịrị ya n'ahụ nya ụnụ mana ọya ifo nke a na-akpọ HIV ọpụbụrụ ya ka ọ bịa ịgbanye nwatakịrị n'ahụ ka gịnị wee mezie. Ebe ụfọdụ na-asị na ife anụnwa na kọntentị ka ife mere eme ọ pụrụ bụrụkwa nọọ ife eji eme kọntentị n'ihu akwụkwọ amakwụkwọ numo n'ọkwa ka ntị wee fụ ka ntị wee wetara unu ọ bụrụ nọọ ife mere eme maka akpọkwa ebe nya bụ ife na wee mee mana ya nụ ka dọkịta na-ajụ ya kedu ife bata na hospital m ime, kedu onye nyere gị ọdị wee bata ebe anụnwa, kedu ife iji wee bịa ịgba nwatakịrị anụnwa ọgwụ gịnị ka iji n'aka. Ka hapụ unu ka unu gee ka ọ ghara ịdị ka ma na-akọfusi akụkọ idebekwa nwa n'ụlọ ọgwụ biko anya urukwa ya na ọ bụkwa na ịmaghị onye mụrụ maọbụ na ịmụrụ mmadụ maọbụ na onye ịmụrụ na ọ chọọzi ka ị mụọrọ ya maọbụ na ego ọ na-akwụ na ọ na-afịa ya ahụ ịhapụkwa nke nwa n'ụlọ ọgwụ na-edokwu ya anya onye nwa ịmụrụ apụ iti n'azụ bịa ka ọ biwuo ya ka o zuo ike kwụdebe ụgwọ maka amakwa m ife ya ebute nke na mmadụ ya eje n'ụlọ ọgwụ ka o jee gbaa nwatakịrị ahụ adịghị ọgwụ aịda na onye mụrụ nwa ahụ na ọha anụ nwaanyị anụ maka na onye mụrụ nwa mee ego nwaanyị ya ezinye mmadụ ka o jee gbawuo nwa ọ mụrụ na ụdị nya bụ ife ya abụkwa na onye emeghe ego nwaanyị a mụrụ nwa n'ilo ya ezinyenụ mmadụ ka eje gbagbuo onye bụ nwa ka o zuo ike ka nne ya bụ nwatakịrị zuo ike na asịsị debe ya ego. Ị na-abụghịkwara mmadụ ike na-amụrụ mmadụ nwa marụkwa onye ị na-amụrụ marụkwa onye ị na-abụghịrị ike na ọ chọrọ nwa ka ọ na ọ chọghị nwa. Ọ bụrụ na ejideghị onye akịta ọ gbakee nwatakịrị ofufe n'ahụ Chineke mekwalụ mmadụ ebere. Your ID card and you entered my word without telling us on duty and you want to give it, don't remove it. Don't remove that glove. Don't remove it. Just wear it and hold those drugs. No, he will not live here for now. Don't worry. He cannot live here for now. That's what I'm saying. Who are you? Arrested for me. Because you cannot succeed me. He said yes, he's a doctor. I said, what kind of doctor is shaking?